obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo Ndioma iwenu ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo Ndioma obodo kirie ndị na-eme ọgọ afụgo unu afụgonu ndị anwa Chukwu gọziri obodo afụgo Ndioma bịanụ lee ndị na-eme mma afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo Ndioma iwenu ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo Ndioma obodo kirie ndị na-eme ọgọ afụgo unu afụgonu ndị anwa Chukwu gọziri obodo afụgo Ndioma bịanụ lee ndị na-eme mma afụgo ọkwa egwu ahụ anyị tiri mbụ ka anyị wechitela sunu maka ndị Great Odenigbo ambasadọ ndị anwa Chukwu gọziri agọzi ndị dị ọcha n'obi na-eme mma ofu obi ka anyị ji aga n'ụwa na nghọta na ịfụnanya na ọganiru maka ebe udo dị ka ịfụnanya na-adịnụ ebe afọ ịfụnanya dị ka ọganiru na-adịkwa Great Odenigbo ambassadors nna nwa dị mma na-eme mma ọkwa n'afọ 2017 ka ndị Igbo siri ike chịkọtara onwe ọnụ ma wetụba atụmatụ keluka ogesidiri ndị Igbo mma maka ife ọma ka na-eṅomi eṅomi a gbasara n'obodo dị iche iche n'ụwa niile ebe a na-achụta ego achụtanya bụ ego ewere ihe nata Naịjirịa na-emelụ ndị mmadụ ọgọ na-enyere ndị mmadụ aka n'ụwa bakwudo niile nwere ụlọ falụọnụfụ ụlọ bakwudo ndị ife na-esiri ike benyere ụfaka bakwudo ndị nọ na kpọ ya befuru fajebu n'ọgwụ ndị ma na-azụ n'akwụkwọ dị ka aja ọcha n'obi na-eme ọgọ obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo Ndioma iwenuo ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo Ndioma obodo kirie ndị na-eme ọgọ afụgo unu afụgonu ndị anwa Chukwu gọziri obodo afụgo Ndioma bịanụ lee ndị na-eme mma afụgo anya kpọmọdụ Odenigbo ji biri ndị ambasadọs
ndị na-eme ọgọ karịsịa Honorable Bernard Azuka adị egwu udogwu amụrụ n'Ọlifite onye ọma gwebi ugogbe na-edo onye a na-edo ọgaranya ngada ugogbe nka na-edo bụ nnukwu mmanwụ obere Nwachukwu gọziri agọzi gaa n'iru anya former ambassador Chief Kinsley Ekechukwu agịghị ka na-edo ngwongwo na-arụsụ tu ịmalụgo nkata eji bụ ego ngwongwo Director Udo Global Pty Director Cable Multilinks Limited Director 5-Star Charity Foundation Udogwu amụrụ n'Otolo Nnewi ngwongwo na ngwongwo ike agụghị na ọ ga-adịrị gị mma anyị nna onye nwere ego na ọ bụ chi nwa ogbenye anya bọba Honorable Arize eze ndị Okwere onye ọma dị Cardinal obere nwa Jizọs na-eme ife dị mma obere nwa Jizọs na-eme ife dị mma Managing Director Orange Trading Pty Limited CEO Looking Sharp Beauty Bana South Africa webere nwa amụrụ na agbụrụ n'Idatọ n'Imo Steeti Ambassador Oscar Chijiokeze Omenife yes Omenife webere Nwachukwu gọziri agọzi agụ ibeji n'Enugwu ka isi bịa n'Enugwu Ezike nwa agụ ibeji ọgaranya ngada Ambassador Charles Akamelu Charles Eliki bụ nnukwu odogwu Charles Eliki bụ nwa ka nwa obere Nwachukwu delokawa gaa n'ilu Ambassador Kinsley Igbo na-ekwe ọgbatụlenyi osisi eyiri ọjị ma anụ enyi obere Nwachukwu gọziri agọzi na Odenigbo ọ na-eme ọfụma ịmalụgo na Odenigbo nwere ndị dị ike ịmalụgo na Odenigbo nwere ndị nwere ego Ambassador Arise Martin Anekwue Nno Martins anyị na-abụghị ife ike na South Africa ife ike onye adazi nnukwu obere Nwachukwu nyere okawa Nno Martins Pty na South Africa ọgaranya were ihe gawa nwanne m na Chukwu fụrụ n'anya Ambassador Chukwu na onye Ferdinand Nwenyi Igwe Mogo na South Africa Igwe Free State na South Africa Managing Director Royal Lodge Club n'Ogadelegema Director Tilos Bottle Store Director Chinos Hair World Director Chinos Cellular ezigbo nwa mụrụ na wezi m ụzọ n'ezi n'ibite Nnewi ọgaranya na ọganilegị mma onye ọma anya ọma Ambassador Everest Tobechukwu Nwankwọ onye ọma Suwaju the Governor ezigbo nwa mụrụ n'Ugwu Village n'Ọgwụ obere Nwachukwu gọziri agọzi Ibiri South
ọkwara South Africa ka ị na-ebute ike onye ọma nwanne m na ọ ga-adịle gị mma asụwaju obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iwe nuo ndị na-eme ọgọ na-afụgo bịanụle ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ na-afụgo ụna afụwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụle ndị na-eme mma na-afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iwe nuo ndị na-eme ọgọ na-afụgo bịanụle ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ na-afụgo ụna afụwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụle ndị na-eme mma na-afụgo na anyị ebula egwu ka anyị na Frankfurt na Germany anyị ji ezute odogwu maka na Odenigbo nwere mmadụ na mba niile Honorable Oluchukwu Ezebụenyi nnukwu ugo na Mbosi ọgaranya obi umeala iri ọgaranya nwere obi salisali ofu nwa eji eje mba ofu nwa eji eje mba ofu mba ji a na-eme offroad na Frankfurt oke na kwechiri ọgaranya ngada Managing Director Nikonora Enterprises Limited ọrụ bụrụ iche nke iji wee karịsịa anya kpọba Ambassador Chigozie Ọsọchukwu akụlụ ụnọ nwanụ na Amụ Igbo abụ nwa Jọdan ya na Amụ Igbo akụlụ ụnọ nke izizi na Amụ Igbo Managing Director Coffee Mass World Link LLC na USA onye ọma nọ n'Amerika na ndị Odenigbo nọ n'Amerika ndị Odenigbo dị n'olu ndị nwere obi salisali Ambassador Chinyelu Ezikofu akwụkwọ Chukwu delu odego akwụkwọ Chukwu delu aka akwụkwọ Chukwu delu odego Ambassador Nnamdi Ejike ya gba bụ onye isi onye ukwuru dunu kọbịa na Anambra kisibi ụwa ọkwa na Gabon kinu n'okochiri ya bụ onye isi gbagịrị ka na n'iyi maka na Chineke na-aghọrọ ya mgbọ a na-agba onye isi egbe Chukwu a na-aghọrọ ya mgbọ nwanne m nọ adịla gị mma Ambassador Afamefu na Niekwe ọzọ Elimomo ọzọ Obi Ekunie ọzọ Mbalụkụlụ ọzọ Kikadigbo ọzọ ji Chukwu bụrụ ụzọ ọkasị akasị na building material n'Ọka webere nwa Chukwu gọziri agọzi Osiopu n'Ọka South na Anambra wee bi ụwa ọzọ Elimomo na ọganere mma ọzọ anya bọba Ambassador Doris Tina Golum John onye na-ekiri ekiri Chiko nwanyị dị mma
Womanicha dasi obe na Kano West. Ada na-eri kwanu ada dị mma. Ada dị mma nọ na Germany. Anya bọba horere bụ Chukwu keluo ekwunife. Chibes. Yezago etago. The young millionaire. Odogwu n'uru ekwo n'Enugwu kisiri ya. Wewere nwa Chukwu gọziri agọzi na Dubai. Ambassador Uche Ochi Wonowu na South Africa. Wonowu n'Etihad. Ọgaranya n'Inwere iwe. Managing Director Uche Dundry Estates and Properties na Bloemfontein, South Africa. Ọgaranya na Nkanu kisi webi ụwa. Nkanu local government nke dị n'Enugu State. Yeba nwa kisi webu oke osisi. Ambassador Sunday Ugochukwu Ube. Ọgaranya Chieze na n'Igbo ego. Ọgaranya Chieze ọkarịa ndị karịrị ya. Udogwu balance olololo. Chairman Chief Executive Officer balance olololo Trading Enterprises Limited. Onye agolo nwanne Otigba na South Africa. Yeba nwaki na chutego balansa. Ọgaranya Chieze na n'Igbo ego nwanne m no ga-adịrị gị mma. Ambassador Chekwubo Keke Ụzọ Chukwu kwara n'Ugwu Ọba. Mango B Concept Limited. Import and Export. Odogwu amụrụ n'Ugwu Ọba na Enugu State. Iweje na Cape Town kwechiri. Webere nwa Chukwu gọziri agọzi n'Ugwu Ọba. Na ejenu n'oke etiti ka ịzụta imu. Ambassador Uchenna Chikeluba Akwamia bụ onye oke etiti. Managing Director Ochi Gold Exchange. Oke etiti nọ n'Idemmili South local government n'ime Anambra State. Wejelu South Africa wee ruo na East London Chukwu gọzie nye. Ruo na Odenigbo na-eme mma onye ọma. Ambassador Kito Yezoke Yezafọ juru 1 n'Ezinibite. Managing Director Belgrafia Bar na East London, South Africa. Obere nwa n'iso na ndị ọkanga o. Nna nwa Chukwu gọziri agọzi n'Odenigbo. Ndị nwere ego na anyị karịrị akarị n'Odenigbo. Ndị eji okwu bụ izu karịrị akarị. Ndị gụrụ akwụkwọ. Ndị nwere ego nwobi nwanne. Nna anyị karịrị akarị na Great Ambassador. Obodo bịalenu ndị na-eme mma. Obodo afụgo ndị ọma. Iwe nuo ndị na-eme ọgọ. Afụgo. Bịanụle ndị na-eme mma. Obodo afụgo ndị ọma. Obodo kirie ndị na-eme ọgọ. Afụgo. Afụgonu ndị nwa Chukwu gọziri agọzi. Obodo afụgo ndị ọma. Bịanụle ndị na-eme mma. Anya Oba Honorable Izuchukwu Ekwanie Big Fish. Woku gbawula azụ na mmiri. Big Fish. Managing Director SI Beauty Global Limited.
odogwu n'ọbụ n'Olumba North Local Government isi bịa onye ọma big fish na ọ ga-adịle gị mma Ambassador Franklin Chukwuka yegbene na Nando yegbene na UK ọgaranya na-eri gị ọ na-enwe aṅụrị n'Odenigbo were nwa Chukwu gọziri agọzi n'ụwa Honorable mmadụ bụ obi mba egbune m ọzọ afụ nwa cheta nna afụ nwa cheta nna ya na ihe adị obere nwa Chukwu gọziri agọzi ọ na-enwe aṅụrị afụ nwa Honorable Chika Johnson Yesudo Yegorie nsi onye mba ukwu Egorijuo nsi ọnụ ọkụ na-enye ife na South Africa ọkụ na-enye ife na ịga adịrịwo Managing Director Spring Radio and Hardware Pty Limited ọgaranya n'inwe ya Managing Director Wingsuit and Lodge Extension Pty Limited wewere nwa n'inwere ego nwobi ejeri eri Yegorie nsi onye mba ukwu nwanne m nọ ga-adịle gị mma anyị eburu egwu ka ije ka lụọ na Port Harcourt ka kwudodu kwada Ambassador Silin Onyinye Ọdụm Onyinye Echi nwa m n'ụbọdụm Ugeze wanụ Ugeze Slim Bosco nwanyị ọma Managing Director Slim Bosco Bookshop nwanyị dị mma na Port Harcourt nne m anwa ka iji merisi ọnọdụ ewo na ọ ga-adịrị gị mma Ambassador Anthony Nnemeka Obidike onye ọma Nzakọ n'Obi Nzakọ n'Obi Yezo Mogo ọrụ onye mele ọgọgọgọ na-elulu Ambassador Onyeka Machi ọnwa na-eti eti na Mozambique anyị na-ebu ego na Mozambique anyị na-ebu ego n'Obiọma n'ubi local gọọmenti dị n'Enugu steeti ọrụ gị bụ Director Womachi and Company dealer in all kinds of electrical and furnitures Nnamabutu na Natafego Ambassador Tony Ume Kanti onye ọma Kanti na Dublin ọchụkọ mgbada azọgbu enyi Kanti na Dublin udogwu na-esi agụ n'Olumba South Local Government dị na Anambra steeti onye ọma Kanti na-adịrị m ndị ọma Honorable Obi Ofojebe onye ọma Obianu Kekwe Director Messi Chocolate na Germany ọkwadazienu kisiri ụwa onye ọma Honorable Chukwu Nonso Nwamba ọba Ugomusi na Chukwu Ugomusi na Chineke onye Enugwu n'Umurili Yeze Nwolobo ọkwada San Diego na California na America ọkwa ebe anwa ka ị na-anọchite anya Odenigbo Honorable Solomon Ezenwenyi dim ụzọta aka n'Ezinibite ike na tọgọ dị ndị ilo njọ aka na-ele moto anyị na-agba na Cape Town onye ọma onye awezi n'ụzọ n'Ezinibite na-ewi South ọkwa na Cape Town ka ibi ebi ọgaranya ngada o nwere ihe anyị nụnụ n'omume ka njụọ ndị Odenigbo nna Adem ọgaranya na ọnụ Ambassador
Ọkabịa Solomon Chukwudi Chinemeze n'Enugu State Managing Director Abin Global Project Nigeria Limited ọgaranya n'Igbo Chairman Chief Executive Officer Ecclesia Global SA Pty Limited onye nwa na Cape Town oke n'Ọkwechili onye Chimeleze abụrụgwa eze onye Chimeleze abụrụgwa ọgaranya obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iwelu ndị na-eme ọgọ afụgo bịanụle ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ afụgo ụnafụwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụle ndị na-eme mma afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iweluo ndị na-eme ọgọ afụgo bịanụle ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ afụgo ụnafụwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụle ndị na-eme mma afụgo Ambassador Jude Ene Ogbuebisi Kaku n'Oduma na n'Iri local gọọmenti n'Enugu State Chairman Chief Executive Officer Anything Group of Companies na South Africa Ogbuebisi Kaku n'Igadi Ambassador Onyekachukwu Abaka Ebubechukwu ụzọ nke izizi n'ọbụ ọkwa plumbing material na building material ka iji karịsịa ibe eji alụ ụlọ ka iji karịa na n'Ọnịcha Ebubechukwu ụzọ ya bụ ụzọ akwụla ọtọ Ambassador Chinwendu Celestine Yesonwuka nwa furugoribe nwandu Yezinibite na Nnewi South Managing Director Window Trading Companies na South Africa onye awezim ụzọ nnọọ onye awezim ụzọ birikwa nwa mụrụ bụ Ezonwuka nnọọ Honorable Anthony Mbaju Wobatozuwara South Africa Ọmatozuwara nwata ya na chi dị na mma Enugu State kisi bi ụwa Chairman Chief Executive Officer Ndioma Motors Pty na South Africa ọgaranya Chukwu gọziri n'ụwa Ambassador Ebuka Darlington Chiafuna Wobati Fadie nwata na yeze onye na consider na mgbakwu nwata na yeze onye na consider Chairman Chief Executive Officer Carolins President Gedi na mgbakwu webere nwasị ya bọọkụ na mgbakwu na ọka n'otu ebe ahụ ijere na South weburu ike onye ọma maka na ndị Odenigbo na-emesibi ike Great Odenigbo Ambassador
House n'ụlọ nwere ndị ọma ndị ọma. Ambassador Chijioke Emmanuel Eze wabere nwa mụrụ bụ Emmanuel Eze ọkasị akasị onye ọbụla na-ekwuru nwanne m n'iso na Great Odenigbo ndị ọma. Ambassador Pastor Ekene Innocent Emegwakọ onye amụma Chukwu na anụ ọnụ ebe Emegwakọ obodo niile na-akpụ ya e-money na South Africa. Chairman Chief Executive Officer Lulu Beauty Lodge na Cape Town. Chairman Chief Executive Officer e-money Blue Change na South Africa. Dilili Ayebu Money Center onye ọma. Udogwa mụrụ n'ụlọ egbe village na Ụmụoji n'Idemili North nke dị na Anambra Steeti. Ọkwa na Cape Town oge na-achụ ego onye ọma. Ambassador Eric Eyuche Ezechukwu nwata ya na chie dị na mma na Johannesburg na South Africa. Webere nwa ya na chi ya dị na mma ibiri yok. Managing Director ọgaranya Yeneric Enterprises Pty. Obodo nwa mụrụ na awọ ezimụzọ Ezinibite na Nnewi South na Anambra. Onye ọma na ọgada elege mma obele nwa ya na-achị ya dị na mma. Ambassador Chukwu Ibe ọgaranya nkata ukwu ndị ọba ji dị ebube. Mmiri ego na South Africa. Managing Director Joy Credit Pty Limited. Webere nwesi ezi Owere n'ọba Idemmiri. Ọba na ezi Owere na n'ọba ka isi bi ụwa. Ijelu South wee kpata ego. Mmiri ego na Cape Town dogbu. Ọgaranya a na-eri ego na-enwe aṅụrị. Webere nwa Flugome na n'ọba. Ambassadors na mmadụ abaka bae nna anyị nọ n'ụwa niile n'ime ọgụ ebe onye nọ nya nọsie n'ike onye anawala ndụ anya na onye navọ na ndadure bụọ. Ambassador Donatus Udozọ Yezoba ndị Igbo ọgaranya n'ịgadị. Managing Director Sonitest Investment Nigeria Limited. Yezoba nnukwu nwa mụrụ na Nkwele ezu n'aka. Ijelu Brazil wee bata ego. Yezoba na-akpa ele n'iso na nwa ka nwa igiri ọgụ. Ambassador Prince Ekene Nwebeze Wogbu Ebi Ezekweche n'Ọkịja. Ebube Chukwu ụzọ n'Ọkịja. Wobiri Chukwu ọma na nke ikpeazụ a na South Africa. Woji moto eme ọgọ n'Ọkịja. Woji unu eme ọgọ n'Ọkịja. Wobere nwa Chukwu gọziri agọzi. Woji ebi eme ọgọ. Chairman Chief Executive Officer Yes, the Best Property Nigeria Limited. Otigba founder Yes, the Kweche Foundation. Webere nwendo Kija Jemonu.
ọma Ambassador Chukwuebuka Ndioma Ogbuefi Chinemeze na Nnewi Agbogidi na South Africa Ojievie Melumogo onye ọma Ogbuefi Chinemeze na Nnewi Echimeleze n'enu ụwa n'eze ka ọ ga-abụ lele Honorable Charles Okeke Ozani Nefueze Nile Bunegede Ancient Kingdom n'Enugu Wore Nwanse Gede n'Udi local government dey do well Agwijelu Sapolo Brazil Okochili Ozani Nefueze Wobele nwado wamaka n'ilu n'Odenigbo na ndị Odenigbo nwere ndị siri ike anyị na-Odenigbo dị n'obi Honorable Chigozie Emmanuel Okoya Gozie Alọ iMoney Business Logistics Odogwu ndị Alọ n'ide mmiri kisibi ụwa Wobere Nwanjelu Sapolo na Brazil Ngozi Alọ na-ebu nwaka nwa Ambassador Elias Jeff Ifewulu Odogwu amụrụ bụ Ifewulu Ejegegege ka nnaju Ejegegege Olili ka na-eri ego Ejegegege Aka na-eme kọtịnị Aka na-edozi n'ụlọ Wedozisiala ego ụlọ gị nwanne ị na-enwe sọ aṅụrị Ambassador Paul Mbebiye Major 1 Ibobo Kanedo Major nwa nwere Ibobo akarịa nyanụ Major were ihe gaba n'ịgadị Ambassador Nyedika Chukwudozie High Chief Wabatobiye na Kadi Route na South Africa Wechi egwu nye onye ọsọ na anọba nnukwu mma Obere nwa Chukwu gosiri agosi nnenu ụwa na-eme ihe dị mma Nwanne m na ọ ga-adịrị gị mma Ambassador Ekenechukwu Kisiri Aneke Wobia furu dike Tuwaga na Cape Town When you the local government n'Enugu State Ọgaranya gị egwu na-achọ Webere nwadụ wamwa mewo Ambassador Uchenna Mmadụ Uche Ghana Webere nwa n'iso na karịsịa Nwa mụrụ be mmadụ n'ịgadị Maka ndị Odenigbo n'aba mmadụ Ndioma Ambassador Uzoma Mmadụ Eke Ugo ebe naja Onye Zimba Egbe Lolo Yeji ọkwa zụọkụ wọnụ n'ebe Lagos Omemma na China Mmemme atụ egwu Omemma na China Managing Director Uzo Best Pharmacy and Stores Yezigbo nwa na ọgarịrị gị mma onye ọrụ n'Imo Steeti Anyị abụọma ọgaranya gara Honorable Nobu Okwi Celestine Olasika Nze obere nwa were ugo n'Ezinibite Webi nwa were ugo Osaka, Japan Chairman Chief Executive Officer Sanko Patriotic Universal Limited Chairman Digital Chidiko International Limited
ọgaranya n'inwere iwe kọmpini kwuru kọmpini ka eji mara odogwu anya bọba ambasadọ mọhalụm izunna Franklin nwachie na gbara ọgụ n'ihi ala izu na South Africa wobere mmadụ wama na-emesiri ike na Great Odenigbo nwachie na gbara ọgụ bụ nwaka nwa ambasadọ Ukegbu Emmanuel Amechi Dimako Global Ventures plumbing and building material ka iji karịsịa n'ụmụ Osije na Amụwo Mbutu na Mbaise n'Imo steeti Kisibi obere nwanne nọ n'ebe local gọọmenti na Lagos steeti ịgbanwe na Tredo ambasadọ Chinedu Jude onye akwara onye Chinedu wochilozuo wenu ofepe na Lagos steeti obodobo nwechukwu gozi n'ụwa managing director Dondis Rikwo na mmanya ọkụ na mmanya wine ka iji karịsịa onye ọma na ọ ga-adịrị gị mma obere nwa si Ezimba Ọgbelulu n'Ọlụ wee bịa ụwa ọ bụ ijelu n'ebe Lagos steeti kpochiri ya bụ ebe ka ị na-ebupụte nwoke dị mma ambasadọ Ambrose Sunday Ezeonwuka ọbala ọba tifadị n'Ezilite obere nwa Chukwu goziri agozi n'Odenigbo Chairman Chief Executive Officer Sony Autos Motors International Limited obere nwa mụrụ na Awosim ụzọ n'Ezilite Nnewi onye ọma na Lagos steeti gị nọ wee karịsịa nwanne m nọ ga-adịle gị mma ambasadọ Ekene Bishop Ude Yeze Bishop ụwa nọ n'Isolo Chief Ebubakụ Lechagu ụwa nọ n'Isolo Kodo Ekesin Nigeria Limited Enterprises aka na-arụ quality mattress orthopedic foams Yeze Bishop bụ nnukwu mma ambasadọ Chinyere Arụndulu amalụ nwa ọgaranya na-eme ngala amalụ nwa ọgaranya n'usoro Odenigbo ambasadọ Nnamdi Maxwell Ọkpala Alahaji 60 onye agụlụba anyị nwata nwe ndidi onwe wele Alahaji webere nwanne nọ na South Africa wegbochiri Managing Director Mazda Holdings Pty onye agụrụba anyị Otigba ekene gị nnọọ ambasadọ Obiora Okonkwo Yeze amara na n'ise ọzọ onye mepim izizi na South Africa obere nwa n'ise jide ebube na South ambasadọ Valentine Oluchukwu Igbo Olu Japan Ọbala Nnabụike ọgaranya gada Ogbuefi Itesigwe Chairman Chief Executive Officer Chris Paul International Company Limited obodobo nwasi Ezilite Nnewi South Bia ọkwa na Osaka Japan oke onye ọma ambasadọ Ifeanyi Chukwu Igalo Lesson Lion Lesson Money Lesson Son Lesson Lion onye ọma nwanne m ni so na Great Odenigbo ambassador Jude Obizoba Anielo
onye ọmụgo mmiri salalụ ugo mmiri salalụ onye ojoto ndị ọ ga-adịrị gị mma o ndị Odenigbo nwere ndị siri ike ndị ọma Great Odenigbo ambassadors ndị a na-ekwu daba nwere ifefa na-eme ndị a na-ekwu ekwu fa na-ememe ifefa merụ ka fa na-ekwu ifefa kwuru ka fa na-eme obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma ibe nuo ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ afụgo ụnụ afụgwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụ lee ndị na-eme mma afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iwe nuo ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ afụgo ụnụ afụgwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụ lee ndị na-eme mma afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma iwe nuo ndị na-eme ọgọ afụgo bịanụ lee ndị na-eme mma obodo afụgo ndị ọma obodo kirie ndị na-eme ọgọ afụgo ụnụ afụgwenu ndị anwa Chukwu gọziri obodo afụgo ndị ọma bịanụ lee ndị na-eme mma afụgo obodo bịalenu ndị na-eme mma obodo afụgo ndị ọma